ugbu a ma ha ga-ekwekwe. ihe a sị m kwuo ọ ya nwa ka m na-ekwu. Ma ha ga-egekwenụ ntị. pụtanụ n'igwe ka anyị tinyere nwanne anyị bụ Peter Obi Kpọmkwem. onye Chineke ji aka ya were rọpụtara anyị. Otu a ka ọ dị. Abụ onye ka mgbịrịgba ya na-akụ. Okwute ndị Igbo. Abụ onye ka ogene ya na-akụ. Onye ọzọ. Okwute ndị Igbo ọ bụ gị ka m na-akpọ. Otu a ka ọ dị. Amụma sewa ka Peter Obi chịwa anyị o. Otu a ka anyị kwuru ya. Amụma igwe sewa ka Peter Obi chịwa anyị o. Igbo bilie ka tụnyere Peter Obi. Ụmụanị Igbo bilie ka tụnyere Peter Obi. Yoruba bilie ka tụnyere Peter Obi. Yoruba nation, arise with us. Hausa bilie ka tụnyere Hausa Peter nation, Obi. arise with us. Let's vote for Peter Obi. Southeast, Southwest, South. Otu a ka ọ dị. Arise and vote for Peter May we Obi. arise and vote for Peter Obi. Arịarịa bapụta n'igwe ka etinyere Peter Obi. Ma ọ gịnị ka unu na-eche? Maketi Ọnịcha bịanụ ka Ọnịcha etinyere Ado. Peter Obi. Na na-eche gịnị? Idumota Lagos ka etinyere Peter Obi. Ndị ala Igbo bi na Lagos, ọ na na-eche gịnị? Idu bells, let's vote for Peter Obi for we are one. May we all arise and vote for this credible man, Mr. Peter Obi, for the president of this nation. In this our condition, we need him. In this our situation, we need him. So lead us to the tomorrow we are waiting for. Vote for Mr. Peter Obi. Arise, let's vote for Peter Obi. Arise, let's vote Trusted. for Peter Obi. Southeast, arise, let's vote for Peter Obi. What are we waiting for? South, arise, let's vote for Peter Obi. Let's vote for him, for the future of our children. Peter Obi is coming to reunite Nigeria. That's all. Obi is coming to rebuild Nigeria. Obi is coming, change the face of Nigeria. Obi is coming to give us security. Obi is coming to fight bribe and corruption. The most important thing. Amụma sewa ka etinyere Peter Obi. Amụma sewa ka Peter Obi chịba Because ndị nwe nta ka ha nwe bọọlụ. What are we waiting for? May we arise as one nation in one spirit and vote for this credible man, tested and trusted. Igbo bilie, anyị niile bụ nwanne. Ndị Igbo ibe m, Ụmụ Igbo bilie, anyị niile bụ n'ofu. ka anyị werekwe n'ofu obi. Bilienụ ka anyị tinyere Peter Obi. Ka anyị wee ụka isi imi niile. Ọkwa unu si na unu chọrọ Aghụghọ niile. nwere onwe. Lekwe Oge erugo, oge erukwela. oge eruo. Akwa Satan wee zọọ ute. Asị m na oge eruo, Ije oge zọọ ute. nwere onwe Ka ọ na-ana onye. ka This anyị is the binye. Igbo binye May we ka anyị arise. tinyere Peter Obi. Ndị Igbo niile. Asị m ka ndụ ajụjụ ndị gọvanọ n'Igbo. Jụkwa ha na m amaghị ebe ha kwụ. Onye ka unu na-akwadonu. Ha ga-azakwa ya, mana onye na-ekweteghị ekwetere. Pụtanụ ka anyị tinyere Peter Obi. We need to. Igbo bụ ofu. Pụtanụ ka anyị tinyere Peter Obi. Igbo bụ nwanne. With one heart. Ka anyị were ofu obi mee nke. Otego anyị bebere akwa. Ọ bụ ihe taa. Otego anyị tibere mkpu na anyị chọrọ mgbanwe.
otego anyị tibere mkpu na anyị chọrọ onye ga-eweta mgbanwe na Naịjirịa. Chineke were Peter Obi tinye anyị n'aka ka ọ bịa doziere anyị obodo anyị, ka ọ gbanwoo iru Naịjirịa. ụfọdụ n'ala azụ Ọ fọrọ obere oge ejewe ịtụnye bụ vootu. otu a ka ọ dị. Ọrụ ụbọchị Satọde, ebe ọbụla ị nọ, hapụ ihe ọbụla ị na-eme, pụta bịa tụnyere nwanne anyị nwoke bụ Peter Obi. Oge erugo mgbe ihe ji anyị ga-ahapụ anyị aka. Oha. Ma ị bụ gọvanọ, ma ị bụ sineti, ma ị bụ chairman, ma ị bụ local gọọmenti chairman, pụta onye ọbụla ka ị bịa tụnyere nwanne anyị nwoke. esekere na edime. Anyị sị na anyị chọrọ nnwere onwe. otu a ka ọ dị, otu a ka anyị kwuru ya. Ị ga-anọ na be gị wee nweta nnwere onwe? leenụ m. Pụta bịa tụnyere nwanne anyị nwoke bụ Peter Obi. Ebe ọbụla ị nọ, rapụ ihe ọbụla ị na-eme na Satọde ka ị pụta bịa tụnyere nwanne anyị nwoke bụ Peter Obi. Igbo niile bụ ofu, anyị niile bụ nwanne. otu a ka ọ dị. Onye Peter mejọrọ ya agbaghara. biko garanụ. Ị bụ gọvanọ, ị bụ sineti, gbaghara. onye Peter mejọrọ ya agbaghara. ayịyọ ka anyị na-ayọ. nke a ogodo nke anyị ejide anụ egbe n'aka wee jụọ nwaanyị dị ime ma ọ na-eri. ka onye Igbo gbagodo n'oche ahụ, o nwere eziokwu na-ese akụkọ anyị akọwa. Amụma eluigwe sewa ka Peter Obi chiba anyị o. Igbo bilie na anyị May we niile all arise as one nation and vote for this Igbo credible man. bilie na anyị niile bụ n'ofu. ofu ihe ka anyị wụ. Peter gawa na anyị kwụ gị n'azụ o. chim chim. Peter gawa n'iru na anyị kwụ gị n'azụ. anyị soghị chim chim. Ndị mazi mbara igwe a na-echekwa gị nche. otu a ka anyị si ekpe n'ekpere kwa ụbọchị. Peter gawa na Igbo niile kwụ gị n'azụ. Peter gawa na Igbo niile kwụ gị n'azụ. otu a ka ọ dị. Aka na n'ikuku ha na-agbara gị akaebe. otu a ka ọ dị. Oke orimiri ha na-eburu gị iru n'azụ. otu a. Amụma sewa ka Peter Obi chiwa anyị o. amụma eluigwe sewa. Aye, aye, ekpere nwa mgbe aye, Igbo niile bụ nwanne. anyị niile bụ ụmụnne. Aye, Ma unu kwenu. Igbo niile bụ n'ofu. ka anyị ka werekwa ofu obi. Adịghị ere nwanne The greatest n'ahịa. opportunity Adịghị ere for the Igbo nwanne nation. n'ahịa. Anyị chọrọ nnwere onwe, tinyere nụ Peter Obi. ibe ka anyị ga-afọkwa opportunity ọzọ. Igbo chọrọ nnwere onwe, unu kune ka anyị gaba. This is the Ka anyị time gaba. and moment for us. Kunenu ka anyị tinyere Peter Obi. Who knows tomorrow? Aye, aye, amụma sewa Ya sewa, ka Peter Obi chiwa anyị. This is the moment Amụma and this is the mbara time. sewa ka Peter Obi chiwa anyị. Making use of our best opportunity. esekere na edima nọ n'ala Igbo. oge akara aka erukwela. agha akara aka anaghị eri nwa ngwọrọ. ka anyị mụrụ anya ka azụ and actualize this project and this opportunity. daalụkwanụ nke onye chi ya zere.